N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye ndị unu niile. Praise the Lord. Praise the Lord. All the time. Amen. Anyị gbakọrọ ebe a n'ụbọchị tata na ajamasị na-asọ nke anyị na-aka wee na-aga ngọzi Chukwu n'isi mmadụ niile bi n'ala na n'isi ndị ọzọ sonyere anyị ihe nke anyị na-eme. Ya bụ na masịrị ụmụ anyị na-arịọ Chineke ngọzi isi onye ọbụla, ezinụlọ anyị na business anyị na ka anyị na-eme ka Chineke mee ka ọ dịrị anyị mma. In Jesus name. Anyị na-anọkwasị n'ime ajamasị a wee na-arịọ Chineke ọ kachasị maka emume nke anyị nwere n'ụbọchị tata bụrụ maka our new church building, that Almighty God may take control. Ka Chineke jiri aka wee hazie ihe niile n'ụbọchị taa, ka amara nke Chineke bịakwasịkwa onye nọ ya bụ ụlọ ụka, ka ọgbakọ anyị n'ụbọchị tata ka anyị gbakọrọ bụrụ nke ga-eme ka ngwa ngwa ka enwee ike ịrụchara Chineke a befitting church. This we ask in Jesus name. Ka anyị rụzie mkpa ndị ọzọ bugara Chineke. Ọ bụrụ na anyị bụ ndị njọ, anyị kwesịrị ekwesị iji kwado maka ebe ekele ụka n'isi ka anyị rọgbara nke njọ. Ebe ọ bụ na mụgwa Chineke jikere na may put away as one heart and one soul, and that all nations may merit to see your salvation through Christ our Lord. The second letter of St. Paul to Timothy. Beloved, Demas in love with this present world has deserted me and gone to Thessalonica. Christians have gone to Galatia, Titus to Damascus. Luke alone is with me. Get Mark and bring him with you, for he is very useful in serving me. Tychicus have sent to Ephesus. When you come, bring the cloak that I left at Carpus, with Carpus and Troas. Also the books, and above all the parchment. Alexander the coppersmith did me great harm. The Lord will pay him back for his deeds. Beware of him, for he strongly opposed our message. At my first defense, no one took my part. All deserted me. May it not be charged against them. But the Lord stood by me and gave me strength to proclaim the word truly, that all the Gentiles might hear the word of the Lord. Make known the glory of your reign, O Lord. Make known the glory of your reign. Christ, O Lord. Make known the glory of your reign. Lord. Make known the glory of your reign. God bless you. They shall speak of the glory of your reign and declare your mighty deeds. Make known the glory of your reign. Your kingdom is an everlasting kingdom. Your rule endures all generations. You are make known the glory of your reign. The Lord is close to all who call him in the truth. Make known the glory of your reign. Make known the glory of your reign. Hallelujah. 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 And their fruit should abide, says the Lord. Hallelujah. Onye nwe anyị nọnyere ụnụ. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị asọ Luk dere. Mgbe nke a gachara, igwe họpụtara mmadụ 70 ọzọ, sikwa ha abụọ abụọ ka ha buru ụzọ gaa n'obodo ọbụla n'ebe ọbụla ya onwe ya ka dibịa. O wee gwa ha sị, owuwe ihe buru ibu ma ndị ọrụ dị ole ma ole. Ya mere ka ndị ọrụ nna ukwu bụ owuwe ihe ubi ka o zie ndị ọrụ na owuwe ihe ubi ya. Gabanụ, lee, ana m ezipụ ụnụ dịka ụmụ atụrụ n'etiti agụ ubi. Unu ewela m ego maọbụ akpa ọbụla maọbụ akpụkpọ ụkwụ. Unu ekelekwara onye ọbụla n'ụzọ. Ụlọ ọbụla unu banyere ruo n'ụlọ si, udo dị n'ụlọ a. Ọ bụrụ na nwata udo nọ n'ebe ahụ, udo ga-anọpụta ya. Ma ọ bụrụ na ọ nọghị, udo ga-anachịkwa ụnụ. Nọdụnụ n'otu ụlọ ahụ na-elinụ na-ahụkwa ihe ọbụla e nyere ụnụ, n'ihi na onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Unu esikwana n'ụlọ pụrụ n'ụlọ. Unu banyere n'ụlọ ọbụla ha nabatara ụnụ. Ihe niile ha chere ụnụ n'ihu. Gwanụ ndị ọrụ n'obodo ahụ. Gwanụ ndị obodo ahụ sị, alaeze Chineke abịaruola nso. Ozi ọma Kọsebụ. Amara mma ka nna bụrụ onye na-eme mma. Ọrụ ya ka mara mma. Ọrụ ya Chineke anyị aka. Kụọrọ Chineke anyị aka. Kụọrọ